na kene gafee obe aka ọ bụrụ ihe ọzọ. Naanị ihe nwere ike ịgwa ha bụ ha mara ebe mmiri si baa n'opi ụgbọgịrị, ha jiri nwayọọ mee gịnị dozie ya ka ya bụ mmiri baa n'opi ụgbọgịrị nwee ike yọpụta. Ndị ọgọrọ ma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesara ya, kedu kwanụ ka mbazu si egwu ji. Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ na-anaghị aga nke ọma nwee ndị nọbụ nwa mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Ya bụ na nke a bụ mbụ na-esonyere m, echefukala ka ị sọskraịbụ ọ bụrụ na ị nachitere azụ nnọọ maka ịnachitere azụ, maka na ọ bụ ụzọ dị mma aga ya nga na-abụ ịghọta. Ka anyị gbapụ ọsọ n'ihiri oge adịghị. Afọ gara aga ka m mere ihe onyonyo gbasara otu obodo m gara. Ka m riri obodo a wee bụrụ na ihe a nọ n'obodo a bụ oke n'ọsọ ngwere n'ọsọ. Eji m ihe dịka ụmụ ọfịa were kọwaa afọ obodo a. Onweghị na-achịpụta okwu ya iro, ya mere ejiro mkpu ekpọ afọ obodo bụ obodo anwa ịghọta. Ya mere ọ bụrụ na ịnụ afọ ọbụla marakwa na ọ bụghị ezigbo afa obodo maọbụ ndị ngara na nke ha. Ụmụ ọfịa bụ afọ obodo m gara. Ụmụ ọfịa nwere ụmụ atọ, ya bụ mpaghara atọ dị n'obodo anwa. Nke izizi bụ Akụbụzọ, nke abụọ bụrụ Okonkwo, nke atọ bụrụ Ikemefuna. Ka anyị were na Akụbụzọ bụ nwa nke izizi, ya bụ isi wee nwee obodo nke wee nwee mpaghara obodo nke ya. Okonkwo wee bụrụ nke nọ n'etiti, Ikemefuna wee bụrụ nke atọ. Dịka obodo anwa si eme, o nwee oge ọ ga-eru n'ọnwa mbụ nke afọ, ya bụ ọnwa Jenụwarị. O nwee mgbe ọ ga-eru, o nwere emume ha na-eme. Emume a bụ emume eji mara obodo a. O wee bụrụ na e nwere obodo anwa dịka nke isi bụ Akụbụzọ. Nke isi anwa nwere emume ha na-eme n'obodo anwa. Mbọsị ọbụla na-eme emume anwa, naanị otu mmọnwụ bịa ga-agba na ụbọchị anwa, otu nnukwu mmọnwụ bịa ga-agba. Ya bụ mmọnwụ a bụ mmọnwụ kacha n'obodo Ụmụọfịa niile. Wee bụ dịka akụkọ si wee kọọ, wee bụ na o nweburu esemokwu dị n'ala nke ha na-esegbu. Gịnị wee bụrụ esemokwu anwa? O wee bụrụ na ndị be Ikemefuna bụ nke obere kọbara si na ọ bụrụ na ndị be Akụbụzọ chọrọ ka ha na-asọpụrụ ha ọfụma, na ha ga-ebu ụzọ were wepụgodo ya bụ afa emume na-aza. Ị na-anya afa emume anwa bụ ụbọchị Akụbụzọ. Tupu ha asọpụrụ ndị be Akụbụzọ na mmemme anwa, na ha ga-ebu ụzọ wepụ ya dịka ụbọchị Akụbụzọ wee tinye ụbọchị Ụmụọfịa. Ọ na ha tinye ụbọchị Ụmụọfịa, ịma na ha ga-ebidokwa nyewe ya nsọpụrụ. Mana ọ bụghị ha tinye ụbọchị Akụbụzọ, ha chọzie ka Ikemefuna wee na-enye ya nsọpụrụ ịghọtara ebe ha nwa si wee na-ekwugite okwu nke ha. N'afọ ọfụ anyị bara, agakwara m obodo a maka na emume a ha na-eme bụ emume na-akwalite omenala Igbo. M wee gakwa ka m marakwa ka ya bụ ihe si aga. Ka m rukwara ebe a, ọ bụ eburu uri na nke ka nke mere ịghọta. Esemokwu a ka dị n'iru, n'agbanyeghị na ha na-achọ ka ha gosi na ya bụ esemokwu adị, mana ọ ka dị. Ị na-anya n'ihe onyonyo a kịta anọ, ị ga-afụ na nke a kịta m na-achọ igosi gị, ị ga-afụ ebe mmụọ ọzọ pụtara. Ya bụ na obodo a wụ obodo esemokwu dị. Ihe ị ga-afụ oge mmadụ na-asị ihe onyonyo anụwa na emere ya ọgwụ. Ya mere a sị na ekene gafee obe aka ọ bụrụ ihe ọzọ. Naanị ihe nwere ike ịgwa ha bụ ha mara ebe mmiri si baa n'opi ụgbọgịrị, ha jiri nwayọọ mee gịnị dozie ya ka ya bụ mmiri baa n'opi ụgbọgịrị nwee ike yọpụta. Mana anyị agaghị eji mgbagbu wee ghọrọ ọgụ ịghọta. Anyị agaghịkwa eji maka na esemokwu dị ghara iji anya gị wee gbara onwe gị ekeresimesi, were anya gị wee nye ya ihe ọ chọrọ. Ya bụ soro ka ikirie ihe onyonyo a etu m siri gaa obodo a na ihe niile ha megasịrị n'obodo anwa ịghọta.
Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa.